afọ nke mbụ na-arụ ụka bụrụkwa ụka a na-elote ndị nna niile na Amerịka anụwa. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, ndị ICMO, ndị nna niile na-enye Chineke ekene maka ịdịkọ n'ọnụ, ịdị n'otu n'ime ndị otu ha niile, wee na-ayọgharị ike aga n'iru n'isi ezinụlọ ha niile, na-ayọ agbamume nke Chineke na amamihe ya n'ebe anyị niile na ezinụlọ anyị niile nọ. Dom Epo na-enye Chineke ekene oge ugbu a ọ na-elota 73 years, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-echekwaba ya, na-edu ya. Edi Ofegbu na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Ijeọma Ofegbu, onye nke na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ya maka ihe niile ha bụ n'obi. Bene Uche na-ayọ ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi Eric Elochukwu Uche, wee na-ayọkwa ka amamihe Chineke aga n'iru ya na-abịakwasị n'isi ya. Ezinụlọ amụchie na-ayọ ka Chineke n'ụzọ pụrụ iche ka o were ebere ya na aka o ji agwọ ya nete nwa ha Eric, wee lete nwa ha Ezra Omole. Tony na Ịma Ikeburu na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Eloka Ikebodo, Imani Sarachi Ikebodo, Antonio Okonkwo, Chukwuemelia Ibekilo na Adaya Oje, ndị a na-elote mgbe eji were mụọ ha. Fidel na Ihunne Osuji na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si were kwadosie ya ike, ha were mee mmemme 15 ịlụ di na nwunye, wee na-ayọkwa ngọzi Chineke n'etiti ha. Luisa na Frank Okoye na-enyekwa Chineke ekene maka ebere ya na ngọzi ya, wee na-ayọkwa arụ ike na amara ya n'isi Jidenna Umegakwe, Muyiwa Adenaike, Ifeyinwa Obika na Abuchi Obika, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Felix na Ann Anugwom na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Felix Agụolu Anugwom. Nne na nna Ikemdị na Chi Nwoko na ndị be Nwoko niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdị na Chi Nwoko. Fidelia Nnachetam na-ayọkwa maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Monica Ogbuafọ na-ayọkwa maka mkpụrụ obi Stella Eze Okoli. Frank Ikejiofọ na-ayọ maka mkpụrụ obi Clement Ani Okonkwo, onye nke nwụrụ n'izuụka abụọ gara aga. Ezinụlọ amụchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis, Prọfesọ Fidelis Amụchie. Frank Ikejiofọ na-ayọ maka mkpụrụ obi John
Ikejiọfọ ara ịnọ o ji wee rapụ ụwa nke a. Ụlọ ọma ihe a na-achọ n'ezinụlọ a na-ayọ maka mkpụrụ obi dị ya Hilary ihe a na-achọ. Frank Ikejiọfọ na-ayọ maka mkpụrụ obi Sebastian Gabriel Duru. Angela Ofegbu na-ayọkọ maka mkpụrụ obi Ugoeze Amade. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Anya bịawo nna anya bịawo ikene gị gọzie anyị Chukwu. Ewo Chineke ewo nna bịawo ikene gị gọzie anyị Chukwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, unu abọọla chie. Udo dịrị unu niile. Ka anyị na-erunye ajamasị dị asọ nke ụka nke 11 n'oge na-adanyeghị n'emume, na-echeta ndị niile bụ ndị rụrụ ajamasị dị asọ a. Taa n'ụzọ pụrụ iche anyị na-eme emume nke ndị nna, Father's Day. Anyị na-asị ndị nna niile Happy Father's Day. Ajamasị anyị na-erunye ya maka unu niile ndị nna na-arịọ ngọzi Chineke n'ebe ndị nna nọ, na-arịọ Chineke ka o chekwawa ha, gọzie ha ka ha na-aga n'ihu. Onye ọbụla n'ime anyị nwere ebumnuche nke o ji n'ihi ya wee bịa maasị n'ụbọchị taa. Ya ana m arịọzi onye ọbụla tinye ebumnuche nke gị n'ekpere. N'ụzọ pụrụ ichekwa anyị na-anabata Fada nwanne anyị nwoke, Fada Kingsley Okereke, onye nke anyị na ya so aka ajamasị dị asọ n'ụbọchị taa. Fada Kingsley bụ Delegate Superior nke ndị Shuon Steeti nọ na Ibadan. Fada Kingsley, welcome. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma
maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Otito dịrị Chineke. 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 Otito dịrị Chineke.
Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Otito dịrị Chineke. Ka anyị rịọ arịrịọ. Chineke, ike nke ndị tụkwasara nchekwube na gị, were obiọma nụrụ ekpere anyị. Ewepụghị onweghị ihe anyị pụrụ imenụ maka ihi adịghị ike anyị. Biko, were amara gị nyere anyị aka mgbe niile ka anyị kwudosie ike n'iwu gị, bịakwa were omume anyị na echiche anyị na-eme ihe ga-adị gị mma. Site na adị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Ọ bụ na Refidim ka ụmụ Izrel si bịaruo ọzara Sinai, mee ebe obibi ha n'ebe ahụ n'akụkụ ugwu Sinai. Emesịa, Moses rigoro n'elu ugwu ahụ izute Chineke. Mgbe ahụ Onyenwe anyị sitere n'elu ugwu ahụ kpọọ Moses oku sị ya, iwu ndị a ka ị ga-enye ụlọ ahụ, iwu ndị a ka ị ga-enye iwu ndị a ka ị ga-enye ụlọ ahụ, ụlọ Jekọb. Gwa ndị Izrel okwu ndị a sị, unu ahụla ụzọ m siri meso ndị Ijipt, na ụzọ m siri buru unu na nku dịka ugo, si otu a dọtara unu onwe m. N'ihi nke a, ọ bụrụ na unu ga-edebe iwu m, sọpụrụ okwu m, unu ga-abụ ndị doro iche nye m karịa mba niile nke ụwa, n'ihi na ụwa niile bụ nke m. Ọ bụghị naanị nke a, unu ga-abụkwara m alaeze, nchụaja na mba dị nsọ. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, anyị bụ ndị nke ya na atụrụ nke igwe atụrụ ya, zaanụ ya. Anyị bụ nke ya na-atọrọ nke igwe atụrụ ya. Anyị bụ nke ya na-atọrọ nke igwe atụrụ ya. Atụrụ ya. Anyị bụ nke ya na-atọrọ nke igwe atụrụ ya.
mba niile kwere na onye nwe anyị ukwu aṅụrị. Werenụ obiọma fee onye nwe anyị. Werenụ ukwu ọṅụ bịa n'ihu ya. Anyị bụ nke ya na-atọrọ nke igwe atọrọ ya. Anyị bụ nke ya na-atọrọ nke igwe atọrọ ya. Maranụ na onye nwe anyị bụ Chineke. Ọ bụ ya kere anyị, ọ bụ ya nwe anyị. Anyị bụ ndị nke ya, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-azụ. Atụrụ ya, anyị bụ nke ya na-atụrụ nke wee atụrụ ya. Anyị bụ nke ya na-atụrụ nke igwe atụrụ ya. Onye nwe anyị dị mma, obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ na-edobe nkwa o kwere ruo na ndụ niile. Igwe atụrụ ya, anyị bụ nke ya na-atụrụ nke igwe atụrụ ya. Anyị bụ nke ya na-atụrụ nke igwe atụrụ ya. Anyị bụ nke ya na-atụrụ igwe tụrụ ya. Anyị bụ nke ya na-atụrụ nke igwe atụrụ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. N'ihi na mgbe anyị nọ na-enweghị ike imere onwe anyị ihe ọbụla, mgbe oge ahụ akara aka ruru, Kristi nwụrụ n'ihi ndị njọ. Ọ dịghị mfe ịnwụ n'ihi onye ezi omume. Eleghị anya, mmadụ dị aṅaa nwere ike ịnwụchitara ezi mmadụ. Ma ihe gosiri na ịhụnanya Chineke hụrụ anyị pụrụ iche bụ na Kristi nwụrụ maka anyị oge anyị bụ ndị njọ. Ebe ọ bụ na ọ nwụrụ iji mee anyị ndị ezi omume, ọ dịghị ka ọ gaghị enwe ike ugbu a ịzọpụta anyị n'iwe Chineke. Anyị na Chineke ka nọ n'iro mgbe e jiri ọnwụ nke nwa ya kpezie iro dị n'agbata anyị na Chineke. Ugbu a ekpeziri iro dị n'agbata anyị na ya, ọ bụ na ọ bụghị ihe were anya n'ezie na a ga-azọpụtarịrị anyị site na ndụ nke nwa ya. Ọ bụghị naanị na ekpeela udo n'agbata anyị na ya, ọ bụ n'ihi na anyị jupụtara n'aṅụrị ntụkwasị obi na Chineke site na Jesu Kristi, onye sitere na ya kpeziere anyị na Chineke. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, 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 amen. Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Onye nwanyị kwuru sị, atụrụ m na-ege ntị n'olu m, ama m ha na-esokwa m. Hallelujah. Hallelujah. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'oziọma dị asọ nke Matiu dere. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ, o nwere ọmịiko n'ahụ ha n'ihi na ha bụ ndị a na-esogbu, ndị na-enweghị onye inye aka, ndị dị ka atụrụ na-enweghị onye na-azụ ha. O wee gwa ụmụazụ ya, ihe mmiri n'ubi hiri nne, ma ndị ọrụ dị sọ ole ma ole. N'ihi ya, rịọnụ onye nwe ihe mmiri n'ubi ka o ziga ndị ọrụ n'ubi ya. Ọ kpọrọ ụmụazụ ya 12 wee nye ha ike karịrị ike ajọ mmụọ na ike ịchụpụ ajọ mmụọ na ịgwọ ndị ọrịa niile na nrịanrịa dị iche iche. Lee aha ụmụazụ 12 ahụ. Onye mbụ bụ Simon, onye a na-akpọ Pita, na nwanne ya bụ Andrew, James nwa Zebedi na nwanne ya John, Philip na Bartholomew, Thomas na Matthew onye ọnụ ụtụ, James nwa Alphaeus na Thaddeus, Simon nke Zelot na Judas Iscariot onye nara Jesu nye n'aka ndị gburu ya. Jesu zipụrụ ụmụazụ 12 ndị a bịa kwadoo ha ọdụ sị, unu azọbakwala ụkwụ n'ala ndị ọgọ mmụọ, unu abanyekwala n'obodo ndị Samaria, kama jekwurunụ atụrụ furu efu n'ụlọ Izrel. Mgbe unu na-aga na-ekwupụtanụ na alaeze eluigwe abịala nso, gwọọnụ ndị ọrịa, kpọteenụ ndị nwụrụ anwụ, meenụ ka ahụ ndị ekpenta dị ọcha, chụpụnụ ajọ mmụọ. Unu natara ihe na-akwụghị ụgwọ, nyenụ ya ndị mmadụ na-anaghị ha ego. Ozi ọma nke osebụrụ ụwa. Oto dịrị Yesu. Ya anyị ma na anyị nwere mmemme ndị nna taa, so anyị ga-egbu okwu Chukwu taa nkenke. Anyị ga-emekwe n'ihe ụzọ ọ ga-abụ na onye ọbụla bịara masị ga-enwerịrị ihe o ji n'aka na-eme gịnị n'ala, maka na ọwụ okwu Chineke ka anyị nụrụ ugbu a kwụ ya na ihe ọgụ nke mbụ. Elee ebe si weta ya? Where did we get the first reading today? The book of Exodus. So I want you to look into your bulletin.
lee anya na buletin iji n'akwụkwọ Exodus ahụ anyị gụrụ. Ele ihe wụ last sentence n'ebe a. Akweche m ekere buletin na chọọchị a ka unu legharịa anya. Ọ gwụla? Ngwanụ ndị ji buletin gwanụ m ihe dere ahịrịokwu ikpeazụ nọ na ihe ọgụ nke mbụ ahụ a gụrụ. Ofu onye gwa m ihe ọwụ. Gonna me in English. You shall be to me a kingdom of what? A holy nation. Ogudlano. You shall be to me a kingdom of priests. Unu ga-abụrụ abụrụ ndị ụkọchukwu. Ke ndị a na-agwa ihe a? Ahụ na ile anya na the contest anyị ji gụọ ya ibido n'ebe o bidoro otu anyị si gụọ ya taa ị ga-ahụ na ụmụ Israel ka a na-agwa okwu ahụ akwa ya. God speaking to the people of Israel na-asị ha unu ga-abụrụ abụrụ ndị ụkọchukwu ndị nchụ aja. Mana okwu a ọ gbasara mụ na gị? Otu anyị nọ naanị ya ugbu a enwere otu o si na-emetụ gị n'obi na Chineke na-agwa m si gị nwa bụ kwuo aha gị ị ga-abụrụ m gịnị abụrụ ndị ụkọchukwu. Are you convinced with that? Ị kwetere na Chukwu na-akpọ gị ka ị bụrụ onye ụkọchukwu? How can that be possible? Ọ dịnwu possible? Maka na achọrọ m ka anyị ghọta ọfụma na ihe anyị na-anụ ugbu a wụ ihe nwawo the central foundation of our Christian faith. Ya na onye ọbụla kpọrọ onwe ya onye otu Kristi ga-aghọtarịrị ụdịrị okwu a Chineke na-akpọ mụ na unu taa na achọrọ m ka ị bụrụ gịnị onye gịnị? Ọ dị possible? Yeah. Kedu ihe o ji dịrị possible? Because we have Jesus Christ. Ndị ụmụazụ Yesu Kristi na ndị hụrụ Yesu Kristi oge ọ nọ n'ụwa na-akụzi nkụzi bịara ghọta Yesu Kristi na ọ ya nwa bụ Mezaya. Unu cheta mgbe Yesu jụrụ ụmụazụ sị onye ka unu chere na mbụ? Kedu ihe ụmụazụ zara? Ụfọdụ si na ịbụ Elijah, ụfọdụ si na ịbụ nke a. Yesu sị ngwanụ gị nwa gbazienụ m ihe unu chere na mbụ. Kedu ihe Pita zara? Ịbụ Mezaya, nwa nke Chineke. Mgbe Pita zara ajụjụ a ọ tọrọ Yesu ụtọ ka ọ tọghị ya? Ọ bịara amasị Yesu na Pita ghọtara onye ya bụ Mezaya. Mezaya bụ onye Chineke ga-esi n'aka ya mezuo nkwa niile ahụ kwere ụmụ Israel. Ọhịa Mezaya pụtara the one through whom God will fulfill his promises to the people of Israel. Ozi Kraịst ahụ ka anyị na-elezi anya ugbu a. Onye a Chineke si n'aka ya si na ya ga-emeju nkwa niile ahụ kwere ndị Israel. Ofu nkwa ahụ kwere ụmụ Israel bụ unu ga-abụrụ m abụrụ ngịnị ndị ụkọchukwu. And that promise is now being fulfilled through Christ, through what we heard in the gospel. Ihe anyị gụrụ n'ozi ọma taa bụ ebe oku aha Chineke kpọrọ na agba ochie anyị gụrụ n'ihe ọgụ nke mbụ bịaziri mezuo. Etu Chineke si akpọ anyị ka anyị bụrụ abụrụ ndị ụkọchukwu. Kedu ka anyị si bụrụ ndị ụkọchukwu? Onye ga-agwa m? Ọ bụrụ na m ga-ekwu okwuchukwu a taa, unu ga-eso kwuo. Kedu ka anyị si bụrụ ndị ụkọchukwu? How are we priests? By virtue of our baptism. Kụpụrụ na ya aka. Na onye ọbụla emere mmiri Chukwu, everyone who is baptized has also been baptized into Christ, who is the priest. So onye ọbụla n'ime anyị mere baptizim ebe a so bụrụ gịnị? Ụkọchukwu. Mgbakpọ onye nọ gị n'aka ụkọchukwu, ọhịa ewu. You are a priest.
ma ikwere ekwe ma ikwe ha ịwụ fada ya site na ote mmanụ nsọ etere anyị na baptizim anyị niile ewu ndị ụkọchukwu abịazie n'ime nzukọ enweziri ka a na-akpọ ministerial priesthood nwoke m wụ wụkwa nke fada nwanne anyị nwoke Kingsley ewu na nke fada Jude owo. Mana apart from the ministerial priesthood enwere ihe a na-akpọ priesthood of the faithful wụkwanụ nke gịnị nke ewu. Abụ m ụkọchukwu gwa ya onwe gị. Yes. So since we have come to this conviction right now that we are priests, kedu ọrụ onye ụkọchukwu gwanụ m? What is the duty of the priest? Who can tell me? Huh? Ime gịnị? Ịgbasa ozi ọma. Unu ghọta ahịa a na-agụ n'ihe ọgụ nke mbụ mgbe Chukwu na-agwa ụmụ Israel sị, I will make you a nation of priests. Kedu ihe ọ pụtara? Ụkọchukwu bụ ogwe jikọrọ ndị mmadụ na onye na Chineke. So mgbe Chineke na-agwa ụmụ Israel na unu ga-abụrụ m ndị ụkọchukwu, ọ pụtara na Chineke chọrọziri iji ụmụ Israel mee gịnị? Mere ogwe ga-eme ka ụwa niile na Chineke dị na mma. Unu aghọta ihe a m na-ekwu? So m na-ekwu gị na-aghọtazi ya from your own priesthood. N'ọzọ site n'aka gị ka Chineke ga-esi mee gịnị? Kpọtara ndị mmadụ onwe ya, because you have also become the bridge, the mediator. Ọ wụrụ onye ụkọchukwu. Maka na anyị mere anyị baptizim emere anyị soro anyị keta oke n'ịbụ ụkọchukwu nke Kristi bụ. Christ is the mediator between God and humanity. Anyị wasozi keta ya bụ oke Christ bụ nke site n'aka mụ na gị Chineke ga-adọtara ndị mmadụ niile gịnị onwe ya. Ikwere ekwe? Are you ready for that? Huh? Are you ready for that? Ka Chineke si n'aka gị mee gịnị? Dọtara mmadụ niile onwe ya. How did he do that? N'oziọma anyị gụrụ taa akọwara anyị ka Yesu si mee ya. We read about the call of the 12 disciples. Akwụyanụ, Christ bịara kpọọ ndị nwoke 12 ka ha bụrụ gịnị? Ka ha bụrụ ndị ụmụazị ya. Ọkwa otu a ka o si kpọọ mụ na unu. Maka na Christ bịara hiwe nzukọ. Nzukọ a abụrụzie the new Israel. Ụmụazị ha dị ole? How many disciples have Jesus Christ? 12. How many tribes are in Israel? How many tribes are in Israel? How many disciples have Jesus? So, by virtue of our being disciples of Jesus, we have become the new Israel. Mụ na gị bụzi bụ the new Israel a Chineke na-ekwuta asị o, achọrọ m ka ị bụrụ abụrụ onye ụkọchukwu. A na-ajụzisi o, kedu ihe a pụtara? Kedu ihe ọ pụtara? Unu ga-edowezi maasị otu a m si edo? Ka unu ga-anụwazi confession otu m na-esi anụ? Kedu your own responsibility as a priest? Achọrọ m ka unu gwazie, maka unu gwachaghala m ihe a na anyị mechie n'okwu Chukwu a. Yes. What are your responsibilities as a priest? Connector. Yeah, connector to God. Yeah, ikwutere ya. Mana asị ụzụ na-ama ha akpụ ogele, ya mee gịnị? Ya lee egbe anya n'ọdụ. Biko unu translate ụmụaka na English. Ama m otu esi ekwu ya n'English. Ọ bụrụ na mụ na gị chọrọ ịghọta ihe wụ responsibility ya wụ ọrụ mụ na gị dịka onye ụkọchukwu, anyị ga-elekwa anya n'ozi ọma taa, maka na mgbe Kraịst na-eziga ụmụazụ o nyere ihe a na-akpọ job description. Akwa ya
ọ gwara ha hụ ha sị lekwa ihe unu gaje ime mgbale anya n'ozi ọma gba m job description ha onye m chọrọ ịma anyị mara ha ali ugbu a mmechie anyị gawa aga rie oriri ndị nna what are the job description kedu ihe Christ gwara these 12 people first of all ọ sị ha ofu onye gụwara m ihe a agụrụ anyị ka na-ekwu okwu oke ọ bụrụ na ibido ebe ọ sị Jesus sent out these 12 instructing them ihe ọ gwara ha mgbe ọ na-eziga ha ihe awụ job description a na-ekwu okwu ya o pụrụzoro si ha enwere ebe ọ sị ha pụrụ ụzọ aga do not go into pagan territory or enter into Samaritan town kedu ihe ọ sị ha go rather to the lost sheep of Israel. So n'ime onwe gị ugbu a kedu onye ị chere sọ lost sheep in your life? Chekikene nnọọ n'ime ndụ gị n'ime family gị ọ ka ịghọta job description m na-agwa gị ihe a as we claim na iwu priest right now there is something Jesus wants us to do. Go to the lost sheep of what? Watakwa na ịnwa New Israel aha na-ekwu okwu ya nzukọ Christ wụ New Israel kedu ndị wụ lost sheep? Ndị mụrụ na baptizim ele ebe ha nọ the lost sheep are those who have already left. People we nurtured in the Catholic faith, people we fed with Holy Communion, mana ha eme gịnị? Fuo nku fe ka egbe. Christ si o hapụkene ndị ọzọ go to the lost sheep of what? Israel, maka na a na-esi n'ụlọ mara mma mee gịnị pụwa ama. So this now gives us the context about who is the lost sheep in my life that I need to bring back. O nwere ike wụrụ nwa gị, o nwere ike wụrụ enyi gị nwoke, o nwere ike wụrụ onye ịma, o nwere ike wụrụ a friend, o nwere ike wụrụ a stranger. Anyị ọ ka nwere lost sheep in our context? Otu anyị si biri na community anyị o nwere ndị kpafurula akpafu? Ọtụtụ emene gịnị akpafuole. Ọ ndị a ka Christ si anyị ụjọ atụla gị go to the lost sheep of Israel. Ọ sịkwazi ọzọ ele second job description o kwuru ebe a cure the sick, raise the dead, cleanse the lepers, drive out demons. Yep. Nke mbụ ọ sị go and proclaim the kingdom of heaven. Ya wụ ịgbasa ozi ọma mụ na gị agaghị ada ogbu. Ahụcha emechie ọnụ ọsị mba you have to proclaim. To proclaim wụ ọnụ gị ga-eme gịnị? Ga na-agba ka ụkpaka. Ị ga-emechi ọnụ gị ma ịhụ ị ga-ekwu. Then ọ sị cure the sick. And you want the sick among us. It is also our responsibility to do what? Ana m echetara unu ihe unu na-ekwu na amụ na unu wụ ụkọchukwu lekwe the responsibility ebe ahụ unu aghọta ihe m na-ekwu cure the sick. There are so many young people here. The parents will say, why don't you consider medicine? Oh, my mom wants me to do medicine. She wants to be the mother of a medical doctor. I won't do it. Consider healthcare professional. You say, oh, I don't want to do that. Cure the sick. It is our responsibility to do what? Care for those who are sick. Oh yeah, one of the corporal works of mercy. Osikwazi ọzọ raise the dead. Kulite onye mere gịnị onye nwụrụ anwụ. Chekizie na ndụ gị onye itresi onye anwụọ na it can be spiritual death, it can be also material poverty. Ọrụ anyị wee kulite ndị ọzọ.
ka ha dịrịkwa ndụ. It can be a brother, it can be a sister. O nwere ike wụrụ nwanne gị nọ na Nigeria na-enwe otu ọ dị ya. Ọ sị raise, soro m kwuo raise. Oh, our responsibility as priests. Anyị agaghị aga gwue grave na cemetery ịkpọlite ndị nwụrụ anwụ. No, there are other kinds of death we experience every day. Mgbe ihe na-amaghị akwụrụ mmadụ, onye ọ dịghị ka onye nwụrụ anwụ. Ọ bụrụzi mụ na gị ka ọ nọziri n'aka to raise dee. Ọ sịkwazi ọzọ, kedu ihe ọzọ o kwuru ebe ahụ? Cleanse lepers, still related with healing, caring for the sick. Osisi ọzọ, do what? Drive out. Do you know you have that authority? Ndị mana ha nwere ike ịchụpụ ajọ mmụọ ebe a, ha welie aka elu. Ọ bụrụ ịma na ị nwere ike ịchụpụ ajọ mmụọ, welie aka elu ka m hụ. So ndị a niile na-eweli ha aka elu, unu agaghị achụli ajọ mmụọ. Ka m bịarịkwa ajọ ọzọ, ndị ga-achụpụli ajọ mmụọ, ndị ọ nọ n'aka ịchụpụ ajọ mmụọ, ha welie aka elu. Anyị o nwere ajọ mmụọ kọwa anyị enwe ha? Ngwa name them. Gwanụ m ihe wa ajọ mmụọ. Name all the evil spirits. Let us see. Can you name all of them? Ajọ mmụọ ndị unu ụma. Gwanụ m ndị ọhụụ. Spiritual laziness. A na-akpọ ya slot. Onye umengwụ ụgwụrụ ikpe ekpere o sokwe wụrụ ajọ mmụọ. Envy o so wụrụ ajọ mmụọ. Jealousy kwanụ. Hatred. Violence kwanụ. O so wụrụ ajọ mmụọ. This hunger, udiri hunger ji politicians na Nigeria to get power. Ọwa ajọ mmụọ ka ọwụ ha. To grab power by all means. O so wụrụ ajọ mmụọ ka ọwụ ha. Ekwere maka cruelty, mmadụ inwe obi ọjọọ. Mmadụ inwe obi ọjọọ so bụrụ ajọ mmụọ ka ọ bụ ha. Ekwere maka iwe. Anger. Akwụnụ mana mụ na unu na-ewe iwe. O so bụrụ ajọ mmụọ ka ọ bụ ha. Ọ dị anyị Kraịst sị mụ na gị ga-eme gịnị? Mụ na gị ga-eme gịnị? Drive away what? Evil spirits. Unu ga-emenwu ya? Maka na ebe a ka dị hard work nọ. Hard work to drive away evil spirits. Maka na ozugbo ikpebiri si o na ị ga-drive away evil spirits, what happens? Evil spirit will fight back. E nwere fada anyị n'ụlọ. E mere principal college. So we have a priest that was posted as a principal of a secondary school in Nigeria. So mgbe ọ bịara hụ otu ụmụ akwụkwọ si eme, uruzo oge a na-ele waye ka ọ si onye ọbụla ga-eji isi ya ede. You know, during the WAEC examination, he insisted that every student will write from his or her head. Makana na-akpọ ebe ahụ Miracle Center. Miracle Center bụ oge WAEC ruo, almost 2,000 students will come and register there. Makana ma na oge a ga-ele WAEC, abịa dere ha ihe niile, piam, everything 100% the school. Onye nke abịazie si ọma dị otu ahụ na ihe awụ cheating. Cheating ọwa ajọ mmụọ ka ọ bụ ha. Ọjụ na ọmame ebe ya wụ principal, kedu ihe ọ hụrụ? Parents agada si ka ọka iji abịa ịgwa anyị na-ewe fada na ha ga-akwụkwọ ụgwọ ka enwe ike idere ụmụaka ha exam. Fada ajụ, kedụzi ihe fada hụrụ?
The following days, ndị mmadụ enu nzọgbu enyi mba enyi tụtụrụ moto fara gbem zọrie moto fara tụtụrụ ụlọ fara mụọ ọkụ fara gajizi ọsọ si na skuulu mee gịnị gbalaga. Cast away the devil, ọrịa ihe ọwụ. That's the kind of thing me and you will face. It is not meant for the faint-hearted. To cast away evil spirits, ọwụghị onye ụjọ ga-eme gịnị ga-emenwu ya. O nidiri onye ga-astandinwu his or her ground. How relevant this message is for us, especially as parents, especially as aunts, especially as uncles. Maka na ụdịrị ihe anyị na-ahụ among the young people now is manifesting also as evil spirits. You know, where we come to see young people and say, oh, you are okay. Whatever you want to do, do. We want you to be happy. This kind of mentality and attitude is pushing us to the wall. Everyone atụzighị ụjọ to correct a child with love. Isi nwa ihe m hụgakwa, I don't think it is okay. Isi ya mere ihe ọsọrọ ya, we don't want to bother you, be happy, be whom you want to be. Ka ihe m kwere ekwu ihe a. All this attitude have put so many families and a heartbreak. Yesterday in the morning, I was at, Forest Lawn in Hollywood. I was there for a funeral of a young boy, 23 years. What happened? The same thing, we don't want to bother you, and we want you to be happy. And what happened? He went into drugs. Overdosed with something he ingested. All with fentanyl, and he never woke up, putting his father and mother into a situation where they were heartbroken. Ajọ mmụọ na-ekwu okwu ya lekwa ihe ọ bụ. Ihe bụ ụmụntakịrị ka ha na-eme ihe ọsọrọ ha ọwa ajọ mmụọ. You are okay, you are okay. This okay spirit that is killing us in America, we need to fight it. They are not okay. What an okay. You want him to be happy, that's okay. Mana mgbe ọ ga-eme nke ọ ga-eme onye across Rubicon. So I na-ekwu okwu ịchọ ajọ mmụọ, that is what I'm saying. Then also you received without pay. Do what? Unu ghọtara ya? Gwarịa ni ọzọ. You received without what? Give. Oziezi. Maka na our culture ụkwa onye na-enye m onye m ga-eme gịnị? Inye m 1 naira aga m enyeghachikwa gị. Ị bịara m aga m eme gịnị? Abịara gị. Anyị anaghị enye ihe for free. We are a culture that has this mentality of exact calculation. Aga m na-eji isi m na-akpụ brain na-achọ ihe m ga-calculate so that ihe m ga-enye gị ga-abụrụ ihe m nwetara from you. Ị bịara mgbaru ma abịara gị mgbaru. Ma ị na-abịara ha mgbaru agaghị m abịara gị mgbaru. Ihe a na-akpọ tit for tat. Ọhịa ọwụ. That's how we are raised. Mana Christ na-asị you received without what? Without give, without ọkwa ya ọrụ onye ụkọchukwu. I hope ihe niile m na-ekwu dị very clear to you. So that ka ị na-alazi ugbu a gị ghọtazie si ebe m wụ fada lekwa ihe Chineke chọrọ ka m mee gịnị ka m mee. So it is this message also that we bring to the fathers. Ndị nna, happy Father's Day. Today we honor you. Anyị na-akwanyere unu ugwu dịka ndị nna. Ihe niile m kwuru ugbu a ekwuola onwe ya. Ọwa advice a na-enyezi unu. Whatever you heard in this gospel today, bring it home. Bring it home. Imeghala ihe ndị a na be gị. You are now a good Christian father. Congratulations to all of you.
Happy Father's Day. Maka ndị nna ndị nke hapụrụla ahapụ, anyị na-asịkwa Chineke nabata ha na ndokwa ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga ka ha zi ike na ndokwa. Amen. Anyị kwụrụ n'ọtọ. Ekwe m n'otu Chineke. Ekpere ke ndị kwerenụ ụmụnne m hụrụ n'anya ka anyị were umeala gbapụta Chineke hụrụ anyị n'anya n'ụbọchị taa ọ kpọrọ anyị oku ka anyị bụrụ ndị ụkọchukwu n'ime ofufe nru nke nzukọ ka anyị rịọ ọnụ maka mkpa nke anyị, mkpa nke obodo na mkpa nke ndị ọzọ. With an everlasting love you cared for me, O Lord. I will sing forever of your love. With an everlasting love you cared for me, O Lord. I will sing forever of your love. Maka ndị niile kwere na Chineke n'ebe niile, ka ha were ezi okwukwe siri ike, nsọpụrụ na agụụ si n'ime mmụọ na-achọ ihe omimi nke Yukarịstịa dị asọ, anyị arịọ gị. I will sing forever of your love. Maka ụwa na ihe niile dị na mbara igwe, ka ha tie mkpu ọṅụ kwupụta ịdị mma na ịhụnanya nke Jesu nọ na Yukarịstịa dị asọ. Anyị Give thanks to you with all my heart. You have heard the words of my heart. With an everlasting love you care for me, O Lord. I will sing forever of your love. Maka ndị niile bi naanị ha, ndị na-enweghị olileanya, ka ha nweta agbamume na ezi nkasi obi na Yukarịstịa dị asọ, anyị arịọ gị dị nwenụ. I will sing forever of your love. Maka ndị nna niile, ọkacha ndị ụmụ ha nwụrụ anwụ, ka ha nweta ike na ume nke sitere na Yukarịstịa, ka Yukarịstịa dị asọ na-azụ ha nri nke mmụọ ma na-ewedebe ha nso na Kristi onye hụrụ anyị n'anya. You have heard the cry of your servant, and we prayed, you answered, we are happy. With an everlasting love you
I will sing forever of your love. maka ndị ọgbakọ okwukwe anyị na ndị niile kpebiri iso Kristi ka anyị na-adịwanye ka Kristi site n'ịnata arụ na ọbara Kristi n'ime Yukarịstịa dị asọ oge niile. Anyị arịọ gị. In my tears I have cried, you answered me. You have heard the cry of your love. With an everlasting love, you came for me, oh Lord. I will sing forever of your love. Maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ dị iche iche na Mass tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka ha keta oke na ebere Kristi nọ na Yukarịstịa dị asọ. Anyị arịọ gị dị nwenụ. I will sing forever of your love. With an everlasting love, you can for me, O Lord. Sing forever of your love. With an everlasting love, you can for me, O Lord. I will sing forever of your love. O Chineke ji ike niile, ịhụnanya ị nwere n'ebe anyị nọ karịrị akarị, ya kpatara iji wee site n'aka nwa gị bụ Yesu Kristi wee gosi ịhụnanya gị n'ebe anyị nọ. Anyị na-arịọzi ka ị nabata arịrịọ niile nke anyị rụnyere gị na ekpere ka ndị kwerenụ. Mezuoro anyị maka na anyị rịọ gị site n'okwukwe anyị nwere n'ebe Kristi nọ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Onyinye Chineke, nye ya onyinye dị mma. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye onyinye Chineke, nye ya onyinye dị mma. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke kechara anyị sị nụ anyị nye ya. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Inye anyị ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Onye bunye ego onye nwanyị ike nke nzọpụta. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye onyinye Chineke na anyị na onyinye dị mma. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Mmiri niile si n'igwe si n'aka Chukwu bịa. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Akụ na ụba niile nwere n'ụwa si n'aka Chukwu bịa. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ọkwa nke ahụ ije anyị si n'aka Chukwu wee bịa. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ndị ihe dị mma na ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke na nye onyinye dị mma. Chineke nara ekele, ịdị mma imeela. Eze nara ekele, ịdị mma imeela. Chineke nara ekele, ịdị mma imeela. Chineke nara ekele, ịdị mma imeela. Papa nnukwu nara otito, ịdị mma naanị imeela.
Chineke nara ekele o ịdị mma imeela o Chineke nara ekele o ịdị mma imeela onye na-enye ndụ nara otito ịdị mma o imeela eze nara ekele ịdị mma imeela Chineke nara ekele ịdị mma imeela o Chineke nara ekele ịdị mma Akachi ụwa nara ekele anyị o ịdị mma mere ọra nwanne eze nara ekele ihe na-emere anyị o juru anya anyanwụ anyị si nara ekele ịdị mma imeela eze nara ekele ịdị mma imeela ekele ịdị mma imeela Chineke na ekele o ịdị mma imeela o Chineke nara ekele ịdị mma o imeela eze nara ekele ịdị mma imeela ya lee ihe ọma Chineke na-eme o eze Jizọs mama dịrị gị o soro m lele ihe ọma Chineke na-eme o eze Jizọs Chukwu mama dịrị gị anyị na-ekele gị bịa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o bịa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o bịa lee ihe ọma Chineke na-mere m eze Jizọs mama dịrị gị o bịa lee ihe ọma Chineke na-mere m eze Jizọs Chukwu mama dịrị gị o anyị na-ekele gị bịa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o mụ lele ihe ọma agụ na-eche mba na-eme ọsị nwa dịrị nne papa anyị na-ekele gị o dale nwa ọma Chineke nna nyere anyị o eze Jizọs Chukwu mma dịrị gị o mma dịrị gị ya lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o mma dịrị gị ya lee ihe ọma Chineke na ekele dịrị gị o gaa lelee ihe ọma agụ na-eche mba na-eme onye nwe anyị na-edo anyị na-ebuli gị elu gaa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs Chukwu ọma mma dịrị gị ya mma dịrị gị bịa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o lee ihe ọma agụ na-eche mba na-eme onye na-enye ndụ ọkwa gị na-agwọ ọrịa gaa lee ihe ọma Chineke nna mere nye eze Jizọs ekele dịrị gị o anyị na-ekele gị o bịa lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o lee ihe ọma Chineke na-mere anyị o eze Jizọs ekele dịrị gị o ịma mma Chukwu bịa lelee ịma mma ya bịa lelee ịma mma Chukwu ọ na-aga n'ihu bịakwanụ lelee ịma mma Chukwu bịa lelee ịma mma Chukwu ịma mma Chukwu na-aga n'ihu bịakwanụ lelee ịma mma Chukwu bịa lelee ịma mma Chukwu bịa lelee ọ na-enye ndụ biko bịakwanụ lelee bịa lelee bịa lelee ono bịakwanụ lelee ịma mma Chukwu bịa lelee ịma mma Chukwu bịa lelee ịma mma Chukwu na-aga n'ihu ịma mma Chukwu ịdị mma Chukwu ịma mma Chukwu na-aga bịa lelee ịma mma ọ bịa n'ụlele
ọ bịa n'ulele ịma mma Chukwu na ọ ga na-aga n'ihu bịa n'ulele ịma mma Chukwu bịa lelee ya bịa lelee ya mma Chukwu na ọ ga na-aga n'iru onye bụ nwa Chinemere nwa Chinemere ka mbụ onye bụ nwa Chinemere nwa Chinemere ka ịbụ nwanne bụ nwa Chinemere nwa Chinemere ka mbụ Ikpeazụ ji bụ nwa Chinemere nwa Chinemere ka ịbụ Chukwu mere ya ọma kelee ya o nwa Chinemere ka onye ịbụ Chukwu dọrọ mma ya kelenụ ya nwa Chinemere ka ịbụ nwa Chinemere ka ịbụwa nwa Chinemere ka ịbụ nwa Chinemere ka mbụwa Chinemere ka ịbụ na onye bụ nwa Chinemere nwa Chinemere ka ịbụ na onye bụ nwa Chinemere nwa Chinemere ka ịbụ Chukwu mere ihe ọma kelenụ ya o nwa Chinemere ka onye ịbụ Chukwu nyere ndụ ya kelee ya nwa Chinemere ka onye ịbụ Chukwu chọrọ mma ya kelee ya nwa Chinemere ka onye ịbụ bụ n'elu ya kelenụ ya nwa Chinemere ka mbụwa nwa Chinemere ka ịbụ nwa Chinemere ka mbụwa nwa Chinemere ka mbụwa Chinemere ka ịbụ nwa Chinemere ka mbụwa nwa Chinemere ka ịbụ nwanne m bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụme enyi m bịale ihe ọmụme ibe m bịale ihe ọmụme ebe m bịale ihe ọmụme onye o mere mma ebe m bịale ihe ọmụme bịale ihe ọmụme obiko ole ihe ọmụ mere m bịale ihe ọmụme obiko bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụme nwanne m bịale ihe ọmụme nwanne m bịale ihe ọmụme enyi m bịale ihe ọmụme nwanne m bịale ihe ọmụme onye kọrọ mma nwanne m bịale onye o nyere ndụ nwanne m bịale o nyere m ụmụ nwanne m bịale o kụziri m enu nwanne m bịale obiko ole ihe ọmụ mere m bịanụle obiko bịale ihe ọmụ mere m bịale obiko ole ihe ọmụ mere m bịale ihe ọmụ mere o kwesịrị nwanne m o kwesịrị o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị nwanne m o kwesịrị ka anyị nye ya aka ekele ọma o mere onye obikwa ọkpọ onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka nye ya ekele ọma kwesịrị nwanne m o kwesịrị ya kwesịrị ka anyị nye ya eke enyi m bịale ekele ọma nyenụ ya nyenụ ya ọma nyenụ ya ekele ọma o mere mma nyenụ ya ekele ọma onye gwọrọ ọrịa ekele ọma nyenụ ya ekele ọma obikọba nye ekele ọma nyenụ ya ekele ọma o kwesịrị nwanne m o kwesịrị ka nye ya ekele ọma kwesịrị nwanne m kwesịrị ka anyị nye ya ekele ọma o mere onye obikwa ọkpọ onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka nye ya ekele ọma kwesịrị nwanne m kwesịrị ya kwesịrị ka anyị nye ya eke nwanne m nyenụ ya ekele ọma nyenụ ya ekele onye ọma mere mma ekele onye ọma m nyenụ ya okwu dị nwa ga-enuwa ekele ọma onye m nyenụ ya onye nwa ọgazi ụmụ gị ekele ọma enwe m nyenụ ya ekele ọma obiko onye ya ekele dị mma nyenụ ya ekele ọma obiko onye ya ekele dị mma nyenụ ya omeworo m ya omeworo m ya omeworo m ya omeworo ihe mmadụ apụghị mere m omeworo ihe mmadụ apụghị mere m omeworo ogologo ndụ nke enyi m apụghị inye m mana ụtarị ahụ nke ikwu m apụghị nara m mana ọnwụ n'obe nke enyi m apụghị ịnwụrụ m ịmana mbuli elu nke ibe m apụghị ibuli m mana onyinye ahụ nke enyi m apụghị inyenu m eworo m ya nwanne m amara ya amara ya amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ nwanne m amara ya bara ụba n'ebe anyị nọ amara ya bara ụba
onye na-akpọ papa nna ọ bụ onye na-akpọ nna m nne amamihe dị mma ka m ga-enye gị o onye ọma onye ọma ndị ọ ga-adịrị mma nneọma ezi nna ihe dị mma ka m ga-enye nneọma nneọma ndị ọ ga-adịrị mma ndị ọma ọ bụ onye na-aza papa ide ọ bụ onye na-aza ndamo ide onye fọdụ onye mụrụ ya nne ndị ele ya onye mụrụ ha nne ndị nkụzi onye mụrụ ha nne nna m ihe dị mma ka m ga-enyere gị o onye ọma adịrị mma ndị ọma ezi nna m ihe dị mma ka m ga-emere gị o ndị ọma papa m uwe dị mma ka m ga-enye gị o ezi nna m ndị ọ ga-adịrị mma ndị ọma aga m ewere ihe dị mma nye papa m ndị ọma ndị ọ ga-adịrị mma nna m ihe dị mma ka m ga-azụrụ gị ndị ọma nna ọ ga-adịrị mma ndị ọma ndị bụ nna ndị bụ nna ndị dị nna nwere ọrụ ndị bụ nna n'ụlọ nwaka ndị bụ nna ma ọlụ ha zuru oke ka nna m bụ ndị bụ nna ma ọlụ ha ndị zuru oke ka nna m bụ ndị nna ma ọlụ ha zuru oke ka nna m bụ ndị bụ nna ma ọlụ ha ndị bụ nna na ndị bụ nna m bụ nna ma ọlụ ha ndị bụ nna n'ụlọ nwaka ndị bụ nna ma ọlụ ha ndị bụ nna n'ụlọ emeka ndị bụ nna ma ọlụ ha ndị zuru oke ka nna m bụ ndị bụ nna ma ọlụ ha ndị zuru oke ka nna m bụ ndị bụ nna ma ọlụ ha ndị bụ nna na ndị bụ nna m bụ nna ma ọlụ ndị bụ nna na ndị bụ nna ndị bụ nna ma ọlụ ha papa oyoyo papa oyoyo papa to bring you don't many things for me I will honor you papa oyoyo papa oyoyo papa oyoyo Father to bring you did many things for me I will honor you papa oyoyo nna ya gwuri egwu onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma nneọma onye jiri nna ya gwuri egwu papa ọma nneọma onye ọ ga-adịrị mma nneọma onye jiri nna ya gwuri egwu papa oyo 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 Father to bring you did many things for me I will honor you papa oyo oyo namo papa oyo oyo namo oyo oyo Father to bring you did many things for me I will honor you papa oyo oyo Elowa ọ dị mma dị njọ ekwere egwe ma ya ma baba n'ime Chineke ka ọka rịọwa na ụmụnna m ka aja mụ na ụlọ bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nọ maka otuto na ebube aha ya nke na maka ọdịmma nke anyị na gọzbọ nzukọ ya dị nsọ. Chineke anyị
iji achịcha na mmanya nke a na-azụ anyị, werekwa ihe ọgba ndụ nke a na-eme ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị site n'ihe ndị a na-enweta enyemaka gị, mana ahụ mana mkpụrụ obi, site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welitenụ obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Chineke igwe ndị agha, nsọ nsọ nsọ, eluigwe na ala, nsọ nsọ, Hosanna Hosanna elu kasị elu. Hosanna, Hosanna, n'elu kasị elu. Nsọ, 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 nsọ. Ngọzi bụ onye bịara. Nsọ, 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 onye nwe anyị. Nsọ, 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 Hosanna, elu kasị elu. Hosanna, Hosanna, elu kasị elu. Nsọ, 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 nsọ. Na ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya,
nye ya ụmụazị ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazị ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko oke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtara ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru n'ụwa niile. Mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Haleluya. Amen. Haleluya. Amen. Haleluya. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, uto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwere ka anyị kwenye na nranye ma nzọpụta anyị na-adị ihe. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbala ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama
lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Thank you. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dị nwana Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Iwenụ m, edosi m ka ịbata n'ime ụlọ m ma kwuo okwu na mkpụrụ obi m gadịrị.
number 602. Hymn book number 602. Because we do not carry everything to God. What a friend we have indeed. All our things to God is what a privilege to carry into God in heaven. Thanks. Oh, what peace we have been forfeit. Oh, what did we bear today? Oh, because we do not carry everything to God. Hold it. Is there trouble anywhere? We shall never be discouraged. Take it to the Lord in prayer. Can we find them friends so faithful who will all our sorrow share? But those are every week. Take it to the Lord in prayer. Ah, we can be done. Again, come and we can understand. And to the Lord is to your presence will compare. From this point for thank you. I surrender. The next one. 431. 431. Help me, help. 431. Hymn 431. 431. Go. I surrender all.
arịrịọ. Onye nwe anyị, anyị anatala ahụ n'ọbara nke nwa gị. Etu oriri nsọ a si egosi ịdịkọ n'otu nke ndị kwerenụ, sikwa otu a mee ka ịdịkọ n'otu ahụ na-apụta ìhè n'ime nzukọ gị site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one, ma tupu ya na-aga n'iru, ana m asị ka anyị kụpụrụ our young and youth choir, ka anyị kụpụrụ nụ ha aka ọfụma ọfụma. Anyị na-afụ na ha na-aga ọfụma, na-emekwa n'ihe niile ha na-eme, ma fundraising nke ọbụla nke ndị anụwa na-achị ha kịta na ndị a na-achị. Anyị na-afụ ọrụ aka ha, anyị wee na-asị ha jidesie ike ka ha si eme, wee na-elotekwara anyị niile ndị mere pledge Together in Mission na pledge niile anyị na-eme ebe a, ka anyị gbaa mbọ hụ na anyị na-emejupụta ya, na anyị na-akwụ ụgwọ ya obele obele, ma gbaa mbọ hụ na anyị kwụchapụrụ ya. Na-elotekwara anyị niile African National Eucharistic Congress next month, ka ọ ga-abụ ndị niile na-eji enu anyị amalugo, ndị nwere ajụjụ ma ịghọta ihe ọbụla n'ime ihe. Anyị sị ka unu malụ, ndị na-achị anyị na-enye anyị update bụ Ben Amade, onye isi ndị nne, Angela Ofegbu, Moskologa Amaka, ndị Young Adult and Youth, ihe niile gbasara ya, Kalista Ebere Eze Okoye. Ndị a niile bụ ndị ị nwere ike ịkpọ, ọ bụrụ na ha amaghị, ha ya ajụta ihe gbasara maka ya, mee ka ị malụ maka ya ọfụma ọfụma. Ndị Young Adult, ka unu lotekwa Saturday na-abịanụ, unu ga-enwe your Zoom Bible study 5 p.m. Unu mere car wash unu nya, ha wee na-ekene ndị niile gbalụ mbọ nyere ha aka hụ na car wash ahụ na ọ gara ọfụma. Akwụkwọ ukwe nke akpọrọ peji ya, ọ ka dịkwa. Onwe ndị enwetabeghị ihe chọrọ ya, $25 for a copy. Igori ya ọ bụrụ nke gị, akpọ nọmba ukwe, ịsagheti ya, kwebi ya na ya, ọ bụ nke gị ka ọ bụ. Virtual training nke a na-eme onye ọbụla na-alụ ọlụ na-emetụta ụmụaka n'ụzọ dị iche iche n'ụlọ ụka anụnwa, onye ọbụla na-enye aka n'ụlọ ụka anụnwa, nke ka nke onye ọbụla, ndị okenye ọbụla ya kpọnwụọ onye ọzọ were jebe the Eucharistic Congress nke a ga-eje na Washington DC. Angị nwa bụ the chaplain, ọ bụrụ ọgwụnwa mụ nwata anwa, ọ bụ iwu na ị ya dị certified. Ọ bụrụ na ya adịrọ certified, ị ma kpọnwụọ onye ọzọ, ka anyị na-amụ ọkụ ya eri oge. Echi niile ka a ga-eme training ịdị certified maka ya ebe a 7 p.m. Ndị dị etu a niile gbaa mbọ hụ na ịbịalụ, maka sọsọ echi ka ewepụtala oghere anwa. Ọ bụ the Archdiocese. Anyị nwere mmadụ abụọ ndị nke na-alụrụ Archdiocese ọlụ maka ya, ya bụ Paul Amuchie and Emilia Muomegha. Ọ bụ ha na-alụ ya, na-etrain onye ọbụla n'aha Archdiocese. Ha mechaa, you are certified. After tomorrow, ọ bụ na gị adịghị certified, ị ma akpọkwa nwa onye ọbụla, no matter the emergency, no matter your explanation, no matter your cry. O were anyị anya maka oge anwa na ụbọchị anwa lue, eyi afụ ndị ya asị biko adịrọ na ya. Here with the order of the court, and it must be done that way.
ndị NIN National ID Card nke Nigeria ha ga-anọkwa ebe a n'ọnwa July 1. ndị niile chọrọ ya unu jee na webụsaịtị ha ischedule mee ihe ya eme na ya wee mara mgbe ihe eji were bịa fụ ha July 1. ha na-eme on-site attending to you. It has to be pre-arranged. You have to pre-register and do whatever you do on their website, and you'll be scheduled for your time. Igbo Summer Camp nke a na-akwado n'ọnwa July 2nd. Ọ ga-ebido onye ndị niile nwere ụmụaka chọrọ ka eje Igbo Camp na Dominguez Hills nke a na-akwado ibidonu. Application ya ọnụ ga-afụ Angela Ofegbu ma onye isi ndị Young Adult Zikora Ume agbasa ụka. Ha ga-enye unu application for summer camp. Ifeoma Nkwọcha na Mike Nkwọcha ha nọ ebe a. Ifeoma and Mike Nkwọcha ha nọ ya. Okay. Anyị na-anya n'azụ anyị afọ Ifeoma Nkwọcha nwanne ya nwaanyị nwụrụ na Nigeria. Anyị malụ ka anyị si eme. Unu na-anya unu ya afọ ya. So ka anyị beruere ya gbaruere ya ụzọ anyị si emetụtalụ onye otu anyị mmadụ nwụnarịrị. Monica Ogbuafọ na ya nwanne ya nwaanyị nwụkwara ebe a. So anyị malụ ka anyị si eme ka anyị beruere ya gbaruere ya n'ụzọ anyị si eme ya. Veronica Soyinka de Veronica Jimana Veronica Kitchen na-eme anyị niile invite na Friday anụwa 7 p.m. ka ya akara mamụ ya ụka 1 year memorial service ebe a wee na-ayọkwa anyị niile na ya bụ onye otu anyị ebe a na-emesịkwa agaba na hall 7 p.m. ka a ga-akara mamụ ya ụka agbasa ụka agaba na hall wee mee reception 1 year memorial service for mamụ ya rapụrụnụ. Ndị Feast ndị otu Sacred Heart of Mary and the Immaculate Heart of Sacred Heart of Jesus and the Immaculate Heart of Mary na-ayọ na ụbọchị ụka na-abịanụ on the 25th na ha ga-enwe nzukọ na ha ga-aka ụka wee na-ayọkwa ka anyị banye every Thursday ha na-enwe adoration. Agbasakwa ụka 12 o'clock ha na-enwe ekpere maka ya. Ndị niile ndị ọfụ dị iche iche dee ihe a ka anyị na ndị nọbụ ya anọ ka anyị ncha ha chọrọ ndị ọfụ wee na-asịkwa ndị nọ ya ochie a na-elotere unu maka ya. Tata bụ ụka nna ka anyị si wee malụ. Tupu anyị na-aga n'iru mma akpọpụtagoro ofu nwa anyị nwoke. Kịta ana m akpọpụta Chukwu wee zam ume. Kedu ebe ọ nọ? Chukwu wee zam ume. Mba, ana m abịa nụ. Ihe nji akpọpụta ya nwere ihe ọzọ. Ọ bụrụ ọsọ ọ bụrụ polisi na-egbu na-eso ya n'azụ fịọ anyị si emekwa ha ka anyị si eme. Anyị mee ọfụma anyị akpọpụtakwana wee too ụmụaka anyị wee too onwe anyị were kọrọ onwe anyị aka na nne na nna na anyị na-agbalị. Ihe nji wee kpọpụta ya nwere ihe ọzọ. Nyanwa na onwe ya gara UCI, University of California, Irvine, and o mere engineering. Ebe month ago, Mother's Day, I fụrụ onye nke mere medicine bịa serve mass. Nyanwa bụ young adult ose akụ egwu. He was the commencement speaker of the University of California, Irvine. Ka anyị kọpụrụ na ya aka.
So our children, kids and young adults, what you are seeing that we don't fall behind. Good things are good. Listen to your parents, pay attention to your parents, join the community. Our community is a community of growth and excellence. Let's keep it up and let's give him a hand, and all the kids that are graduating from UCLA and all the universities. Let's give them a hand and keep on celebrating success. Thank you. Nwa Poliume. Kita ana m akpọpụta onye isi ndị nna Ben Amade. God is good all the time. And then Papa. Then Papa. Then Papa. Ide Julo, Ide. Happy Father's Day. Ndị nna niile Chukwu gọzie unu for ihe niile unu na-eme n'ezinụlọ anyị. Anyị wee kwere akpọlite ndị nne mama. Ndị nne mama. Ndị nne mama. Chukwu gọzie unu na-eme anyị ọfụma. Anyị wee na-aga n'ihu. Dịka omenala ndị nna si wee dị, on Father's Day, anyị na-ekele ụkọchukwu anyị wụ Fada Jude Umobi maka ọrụ niile ọ na-arụ na chọọchị anyị ka o si akwado anyị chọọchị anyị wee na-aga n'ihu. So ama m nke m na-ahụ Fada, but ozi ahụ anyị ga-ezi ya ejide envelope here, so ọ ga-erukwe Fada Umobi aka. Anyị na-ekelekwe ndị ụkọchukwu soro ka ara anyị ụka today. Ụkọchukwu Reverend Father Kenneth Chukwu na-asị ya jisie ike na ọ na-abịa ya mgbe ọbụla na ihe ọ na-eme na-adị anyị mma n'ahụ. So Father, happy Father's Day. Thank you. Anyị na-ekelekwa nwanne anyị nwoke, nwanne m nwoke ka ọ wụ actually, Reverend Father Kingsley Okereke kesi Nigeria were bịa na-akara anyị ụka today. Father Kingsley, ndị nna sị gị biko ịlawa gị were nke a were zụrụ mmiri. Thank you. Ndị nne anyị mana anyị ga-eriju afọ today, na onye ọbụla n'ọhịa ga-eriju afọ. Chukwu gọzie onye ọbụla. Kita ana m akpọlite onye isi ndị nne. Ana m akpọlite Angela Ofegbu ka ọ pụta. Ndị na-ene anya asị onye bụ Angela Ofegbu. Ọ bụ ya bụ onye isi ndị nne nke ha wepụtara ọfụ nke a gọziri izu n'ụka abụọ ma ịtọ ma ịnọ gara aga. Mana ụnụ hụ ọ na-apụta ụkwụ ka na-ama ya jijiji. Nwere na-akpọpụta onye isi ndị nne na-ahafere ya ọchịchị Skọlọ Ga-amaka ka ha haziere anyị ihe anyị eme. God is good. All the time.
all the time. God is good. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nna papa. On behalf of ndị nne Igbo Catholic community, Case in Eugene, we're wishing you a very, very, very happy Father's Day. Yeah. Chineke ga-continue na-agọzi unu otu unu sha propagate family na-ejilakọta anyị ọkwa n'ọrụ dịrị unu. Unu wee isi anyị wụ ubu isi bubu ubu enyere ya aka. So jishi na ike na-arụ ọrụ. And my hand is over to our outgoing president. Our man apprentice, like you heard. So, ka ọ kọziere anyị ihe anyị ga-emezi today. Daalụnụ. God is good and all the time. Thank you so much, my sister. So, Ndinna, Ogaben, we did campaign. Legodo Saba not here. That will tell that we are ready for you. Ndinna, happy Father's Day. Onisi anye kele gono saga magawazeba, but this is what we are going to do. We didn't do much changes except one change. So the priests and the religious and the young adults, you remain where you are on the south end. Then opposite them on the north will be the fathers. You remain where you are. However, the youths, you traded spaces with the mothers. So the youth today, you'll be on the west, and then the mothers will be on the east. So kids, when you go to the reception, just sit over the mothers, and then the mothers will sit where you used to sit. So we traded places with you. Ndinne, I recognized a number in Ahebu. Even Mother's Day, some of you were standing, and that was uncalled for. So we traded spaces with Onwanye. Now I was the two canopies instead of one. So from the entrance of the school to the end, the playground, so Biko, make any sure no the father and the young adults, please leave that area for them and be on our own canopies. Two canopies will be enough for us. We're also asking, please, if you know that you took a chair from the canopies, please bring them all back to the canopies after Mass. We have more than enough to eat and to drink, and we will all take care of you. God is good and all the time. Anyị na-ekene ha ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first day, first time you are worshiping with us here, please may you stand to be recognized. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Let's give a hand. You see her over there. You see them at the back on my left. Let's reach to them. You are welcome, and anytime you are around, please come back to worship with us. Ketazi, ana m akpọnite ụkọchukwu anyị kala anyị ụka ka ha gọziere anyị ihe dọ ebe a n'ụwa. Ndị nna unu gbagote ozigbo welubie. Ka anyị na-agọzi onyinye, anyị ga-agọzikwe ndị a ga-enye ya. So ka anyị na-agọzi ya, ndị nna kwụrụ n'ọtọ. Ọ bụrụ na iwu onye nna nọdụ ọdụ. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna ji ike niile na ama
amamihe nke gị imere ka nwa gị bụ Yesu Kristi onye a mụrụ site na Virgin Maria ka ọ bụrụ nwata inyefere n'aka Josef dị ngọzi ka ọ bụrụ nna ya, ka ọ bụrụ onye ga-eduzi ya gbaziere ya ka ọ na-etolite n'agbanyeghị n'ụdị Chukwu nke ọ bụ. N'ụbọchị taa anyị nwere aṅụrị n'ebe ndị nna anyị nọ, ndị nke guzo n'ebe a n'ihu gị. Anyị na-arịọ n'aka nke eji bụrụ Chukwu site n'aka anyị bụ ndị ụkọchukwu, gọzie ha ugbu a ka a na-eme emume ncheta nke ndị nna. Anyị na-arịọkwazị gị ka ị bịa gọziere anyị onye ndị a nke anyị ga-enye ha, mee ka onye ndị a niile bụrụ amụ ihe nke grasi ime ka ha na-ewere ya n'ofu n'ofu, ime ka ọ bụrụ ihe dị nsọ n'ebe ha nọ, ka mmadụ ọbụla ga-eji ihe ndị a anyị nyere ha kpọkuo gị nwa bụ Chineke ma kpọkukwe nna anyị dị asọ Virgin Maria ka ha nweta ihe ọbụla ha yọrọ site n'aka gị. Ka ebe ọbụla edebere ihe ndị a anyị ga-enye ha ọ bụrụ ihe ga-eweta ahụike n'ebe ha nọ, bụrụkwazị ihe ga-achụpụ ajọ mmụọ na ekwensu site n'ekpere nke nna anyị dị asọ Virgin Maria na site n'ekpere nke ndị nsọ. Ka Chineke jikere na-egọzie ndị nna, gọzikwazi onyinye ndị a n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Ka ndị nna na-agbagote, ka nna ekene anyị niile, onye otu anyị ezinụlọ Fidel Osuji na nwunye ya, si ka anyị kene ndị otu ọbụla, ndị kwaya, ndị young adult, ndị nne, ndị nna, otu ọbụla ka anyị si wee nọnyere ha nyaa ha were mee ihe niile ha mere. Ha na-ekene unu niile. Ndị nna ka anyị pụtaba ozugbo ka anyị gaba n'iru. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Nna dị ugwu, nna amaka. Nna bụ ide, nna amaka. Nna ji ụlọ, nna amaka. Nna m obi, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Nna Chukwu wetalụ ka onye elu m aka, ideji ụlọ, nna amaka. Nna Chukwu wetalụ ka onye elu m aka, ideji ụlọ m, nna amaka. Nna dị ugwu, nna amaka. Nna ji ụlọ, nna amaka. Nna ji egwu, nna amaka. Nna bụ ide, nna amaka. Onye ji na nna gwụli egwu, onye ji na nna emere mpụ, onye ahụ na-ezi nna n'ala. Onye ji na nna gwụli egwu, onye ji na nna gwụli egwu, onye ji na nna emere mpụ, nwanne m ahụla ezi nna n'ala. Onye ji na nna gwụli egwu, eji na nna gwụli egwu, eji na nna gwụli egwu, onye nna eji na nna gwụli egwu, eji na nna gwụli egwu, okorobịa eji na nna gwụli egwu, eji na nna gwụli egwu, nwa agbọghọbịa eji na nna gwụli egwu, eji na nna gwụli egwu. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, ezinna m, nna ji egwu, nna amaka. Nna Chukwu wetalụ ka onye elu m aka, ideji ụlọ, nna amaka. Nna Chukwu wetalụ ka onye elu m aka, ideji ụlọ, nna amaka. Onye ji na nna gwụli egwu, onye ji na nna emerụ mpụ, nne m ahụ na-ezi nna n'ala. Onye ji na nna gwụli egwu, ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga ndị nna. Kpọọ ya ide nde n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ,
ndị nna bụ ọgaranya n'ime Chineke, ha bụ ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga. Ndị nna ọgaranya n'ime Chineke m, ọgaranya ngadanga, ọgaranya n'ime Chineke, ọgaranya ngadanga. Ndị nna papa, daalụnụ. Beautiful presentation from me to you all. anyị na-ekene mmadụ niile ọkachasị ndị nne nke anyị fụrụ ebe a ka anyị kwegodoro. Anyị rụzie n'ile onwezie ihe anyị fụrụ, anyị ekenetọpụ ụnụ, daalụnụ. Kịta anyị na-ekene ndị ụkọchukwu ndị nke kara anyị ụka. Anyị na-ekene ụkọchukwu Kingsley Okereke, onye nke nọ with the congregation of the Shustart Fathers. Ọ bụ congregation ha dị based in Ibadan. Father, anyị na-ekene gị. N'otu aka ahụ ka anyị na-ekenezi Father Ken Chukwu, onye nke du anyị na aja maasị tata, ka anyị kọpụkwa na ya aka. Daalụnụ, daalụnụ. Anyị kwụrụ n'ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ misa gwụsịwo. Amen.